ha chacha enwala n'ude okirikiri ka na-abụ kwụsara adịghị elu onye riri ose gbaa ya nkụ maka na elu ọjị dị mma nwa m ọ bụ gịnị eze mmụọ o dejirigo kwa ife nji maka ya wee bịa kịta ahụ na nọ na ife ndị oyibo na-akpọ na mmadụ nọ na delima jebe adị mma na ba adị mma confusion or confusionate stage ka esi asụ ya n'oyibo adịghị confused ị na-eme anya na ị afụ na m ekwesịghị ijide ụmụaka mana anụbeghị nwaanyị afụfụ ebugo m mana ife nji maka ya wee bịa bụ na m decide go isi na m ga-anụrịrị nwaanyị by fire by force mana my problem bụ na enwe m mmadụ ịnọ eze m wee ifu ukwu ụmụaka ya ifufa nwere n'eri nke ọzọ bụ Chiamaka ọ nọ Canada ka ịgbalụ m afa n'isi ka mmalụ nọ my wife okirikiri ka na-abụ kwụsara adịghị elu maka na onye riri ọrụ ọzọ kpọọ ya nkụ ha kebara nsọ dị abụkwa n'unyi ndị ichie na-ekwenụ ya kedu afa gị mgbọ metụ ya aka mgbọ sị ka anyị jụọ ọnụ mgbọ sị ka anyị jụọ ọnụ na orugo ekwenụ nwaanyị na onye ruru orugo nụ nwaanyị ga-anụ nwaanyị mgbọ wee sị anyị jụọ ọnụ ọ sị na aka etebe arụ nsị ose na abụọ ka a ji aga maka na ose na mmụọ osu ọgwụ bụrụ karịa ọgwụ ọbụkwa n'ọbara ọra ose na aka etebe arụ nsị mana ajọ ọgwụ bụ ajọ mmụọ mgbe wee sị anyị na ahịa na-achọ bụ ka ọ ga-esi wee nụ nwaanyị ka ọ na-achọ sị na ma ọnụ nwaanyị ahụ ya anụtakwa ife onye ka esi nọ ya gbafịa si na Chiamaka gbafịa ihe ọ na-ajụkwa bụ na ọsọ ya na-eleri ya Chiamaka nwa Chiamaka ma ọ bụ na anụ Chiamaka ga-anụtakwa ife maka na ose na abụba ajọ mmụọ ọ bụrụ na ha sị na ewere ọbara ọra jee n'ọbara ọkwụ ọ bụrụ ọbara mmụọ ha sị na elere Chiamaka ụlọ ọsọ na Chiamaka nọrọkwa n'obodo a ewenele Chiamaka wee sị anọ na Canada wee sị Chiamaka ọ ya anụkwana ya n'ọnụ ọya ga-anụtụ ihe ọma nwa m eze mmụọ lekwe ya ose na abụ ọkwa my wife ọ sị na Chiamaka bụrụ nwunye gị na-akpọ Chiamaka na-akpa nwa ya shiftire enye shift ọ ndị ọcha do fere so onye a na nọ o nwere ike ọ bụrụ na eri ọrụ too much ndị dụrụ ya dụsiri ike wee shiftie eze mmụọ nenelu m Jennifer nna onye nke ego fano UK Jennifer ha wee sị anyị chekikwanye Jennifer nwaanyị a na ọ bụrụ na Jennifer ọ bụrụ na ya lụọ ya lụtakwu ya mma sị na ose na abụ na ọ bụrụ na ewere ose na abụ jekwuru ya ọ bụrụ ọrara mmụọ na ọ bụrụ na ọgwụ karịa ọgwụ na-abụkwa na ọbara ọla asa anyị jekwe nye na ọ bụrụ na ọra akwụ jekwe nwe mmụọ ọ abịakwa ya na Jennifer ọ sị na UK ọ gịnị ka anyị eme Jennifer anyị anụ ya anụ nye ọ gbara aka ekpe gba aka nri mee ọ gbara aka ekpe gba aka nri asịsị na-ele Jennifer na-ewe nele Jennifer you be mumu you call other people mumu they never show you say you be Jennifer a sị na o nwere ajọ ọnụ nwa ajọ agwa mana nke ka nke a sị na ala dị na agbụrụ ya eze mmụọ ozugbo o bukwa ụgbọala Jennifer bukwa ụgbọala ozugbo ala dị na agbụrụ ya nenelu m Nkechi nyere mfa ji ezigbo ego mpi agolu na alụgolu ọ na-atụ spare parts na Ghana nenelu m Nkechi nyere ya Ghana ka o bi Ghana ka vabi mpi alụ 4 dek na ise na Ọnịcha asịsị na-elekwana Nkechi nyere nke papa na-atụ spare parts na Ghana na ọ bụ na Nkechi nyere anyị na-eletekwa ikpe mpe na-atụ spare parts na Ghana ha sị na ọ bụ na ọgwụ karịa ọgwụ na-abụkwa n'ọbara ọla asị na-eje kee na ose na abụọ na ọ bụ na eje na ose na abụọ wee kutere okwu mmụọ maka na eje ndị mmụọ ka anyị na-eje na-esi iwe ije nwayọọ ha sị na Nkechi nyere nke papa na-atụ spare parts na Ghana ya anụkwa ya anụkwa Nkechi nyere ya anụtakwa ife ikuku mekwa ya ose na abụọ ose kpọrọ nkụ mee ya kedu ya na-ekwu unu gịnịgụ na-ekwu gwana m unu na-ekwu na asịsị na Nkechi nyere ya ntakwa ife Nkechi nyere obi na Ghana gịnị ka a ga-ekwu ọ gịnị kedu ka a gbara n'aka nri gbara aka ekpe unu chọrọ aka nri unu gbara m aka nri unu chọrọ aka ekpe unu gbara m aka ekpe nwa m lekwa ya ọ gbara aka nri ntụọ ya n'aka ekpe ọgba aka ekpe a sị na Nkechi nyere na ihe ndị be anyị na-alụ na Ghana gbakwụna ka ha na-agba na Nkechi nyere na-agba akwụna nwa m chọrọ inwe na-agba akwụna dịka eze mmụọ akago m afọ ụwa ofu onye fọzi kịta amarọ m mụ na ndị bebe onye Kana
ebe ị na-eme anya ma aka gaa ma aka off. Fabi Nsugbe ọ na-agụ akwụkwọ na Nsugbe College of Education. Nke ya bụ sometimes nne welukwu garị nwe ụfọdụ je wegalụ. Afọ ya bụ ọbịa n'iju. Onye nwazi ka ihe nene. Nga esizi na frying pan daba na fire. Amaghị ndị mmụọ ekwu. Ife a na-ekwu isi na ọbịa na-ebe afọ ọbịa n'uju. Ọbịa n'uju. Ife a na-ekwu bụ ọbịa n'uju ka a na-ekwu asụsụ nyele ọbịa n'uju mama ma ọdịbe n'uju anụkwu ya anụ n'ọbụ na anụ ya anụtakwu ya mma. Ọbịa n'uju enwesị ka enele ya ọbịa n'uju. Asị gịnị ka unu ga-ekwu ọbịa n'uju ha na-ekwu fọrọ afọ ya. Ha sị ọ na Nsugbe ka ọbịa n'uju bi. Asị gịnị ka a ya eme enele ya anụtakwu ya mma. Papi ọ na-eche okwute. Ozigbo okwute nụ. Okwute ka mpi a na-echi. Konkiri na-adịkwudi na rice fa na-eli. Ihe kwuru bụkwa eziokwu na aka ọfam kwa anya mana gịnị ka anyị ga-emezikwa n'iji a anụ ọbịa n'uju a anyị anụtakwu ya mma ọbịa n'uju bụ nwunye ya aka ete bụkwa na arụ nsị ose na abụ ka anyị na-ekwuru unu gba n'aka ekpu na agba n'aka nri unu agbaghakwana m anya unu gba ebe m ga-aghọta ya dịkwa ọbịa n'uju n'ụkwụ ya dịkwa ọbịa n'uju n'ụkwụ ya na ya asị na ọbịa n'uju bụ nwunye gị Eze mmụọ mba ekwukwana ọbịa n'uju bụ gịnị? Onye Kanada abụrụ nwunye m na onwere nwunye, onye UK ọ bụrụ nwunye m na onwere agwa o mere nke a, onye nke ibe na bụ ega na eburu na ọbịa n'uju bụ nwunye eze mmụọ ana ọkwụsị m gba afa gosi onye bụ eze mmụọ mụ nwa ghọtara ife ị na-akọ mụ nwa ada anụzi ọ ka mma ka ndị n'otu afụfụ na-akpụ m n'isi ka iti o nwere ihe m chọrọ ịgwa gị ifuru ọgaranya na-abịa abụ ọ na-adị n'agbụrụ otu m si wee fụ gị afa gosiri ebe a ịbụ ogbenye mgbe gele nna nna gị bụrụ ogbenye ị wee na-achọpụta n'onye Canada n'onye US ị na-achị satọgara ya n'ụsa na onye debere igbo bịara uju jee ka gị na nna ya chigbo eze ma ọ bụrụ na ọ bụrụ ofe ife mpịawa ya isi na ivera shrine ya ba ọ bụrụ na ọ bụrụ ofe ife mpịawa gị isi ogbenye dị na agbụrụ m ego wee nọrọ abịghị nọ iji ego wee nọrọ abịa maka na m bịara ịgba afa na shrine ike iji nwe dị F13 dị ozumoron dị komfọ gadị ke ngetu wesu ya n'oyibo isi na ala na eji adọ maka na ntị n'onye mmụọ ọgwa m ka m gwa respect kwa nwe gwa nwa nwa na ọmarị fọ na-akọ mụ amarị gwa nwa nwa na ọmarị fọ na-akọ nwa dị ike njọ ebe ebe akụziri nke si ego njụ ebe agba afa ihe ọma maka akpa ọ dị gị chọ ka m kwụọ gị ibi ị ka na ebe a eze mmụọ amụgwa m ibe nke agwa ị ka na ebe a bịa were why are you running eze mmụọ ama m ibe nja bịa were gị ji gba afa kwụsị onye niile ya bụ my wife nọ nke anụ nwa dịka gị bịa were ego eze mmụọ ihe ga awọ ya gbado yi ụbịam ka ị bụ na-achọ ndị ji ego ịbụ ụbịam na-achọ ndị ji ego Shebi dey sweet you. I dey beg you please subscribe my channel. Subscribe my YouTube channel. Like me. Na beg I dey beg. Shebi you don watch, e dey sweet you. Okay, ka nsọ n'Igbo. Ọkwa inele go na-atọ gị biko sị subscribe on my channel. Subscribe alụmụ. Subscribe zelu m. Biko.